Asa, let's hear from you, please. Unmute your mic. Ndewo. Asa, onye ebe ka iwu kwano? I'm on Abia State. Local government, please. Isukwato. Okay, Kebisha me. Anom UK. Okay, ase logo nudi. Imra ihu kande lulus. Lugumdi. Okay, Ngwagani, let's hear from you, okay? Go ahead. So, eventually, ihe ka mbido godi from nke onye Japan kwuru. Ama m na o wee ike the lady na try put something out, but o wee ike she didn't put it out well. Mgbe ebe ọ na-asị marriage is not the only achievement. Ịghọta. I feel na the lady na try isi na I feel that the lady na try isi na all na marriage favor again, you still have other reason to live and strive as a lady. Water. I feel no you na chiko. But ebe say marriage is not the only achievement because when you on you will not tell me that it's not their choice. How be di or how di water. No bu na di no maybe in a very abusive or one day na to asio not in an abusive marriage and when pota they don't have any other reason to leave or they are nothing again water. So I feel that is the point she was trying to make. But if you are saying as a human, you see man to marry, you get choice to marry, but you feel that you can strive, you can be a boss king. Marriage is not an achievement. That's a very big lie. Because if you go, who no go, no. Water. Marriage will work. Marriage will discipline. Marriage will sacrifice. Water. So Hannah say many people in the comment section now say marriage is good for good marriages. Oye get make it good. It's the both of you. Una board game marriage una work or the good. Hannah Iwata. They come for one comment from now one of these content creators and this thing. The lady, Diana Boya baby. The lady, one lady where comment where see it's so romantic. How they call this Olivia. It's so romantic seeing your husband calling you baby. But when my husband says that, it doesn't sound romantic because he does not have money. You see how stupid other digging a sick buggy baby, but that is romantic. But in a fair on social media, and I say, ow, a water. So here na work, how you want your home to be is how you're going to do it. And not the mother mad in her marriage. Ọtụtụ ndị mmadụ ife not just ha mihala ashebi a year red a ken nukun chafa n'isi a feel loyal marriage. A cheerful that the main thing wo nka wedding. Nka we banko. The main thing mba ha gị na di gị bi n'ime ụlọ otu isi mezi ya. How beautiful all this is ụlọ n'aka a water. So na that girl na-ekwu. I feel that Oku of I don't want to attack her. I think she did not say it well because everything about marriage and everything that comes with marriage and the children and everything were an achievement. It's not easy. Or any no achievements. As a human and as a person, even as a man, is an achievement. Leo be kubana. And Bob I see he no worry only all to his wife. That all we all his wife pushigaya and everything. So he's pushing all his achievement to his wife. But most of our young ladies, they don't want to work. Even if you give them the ready-made, they will still spoil it. They will still spoil it because they cannot handle it. When you can't build, how can you maintain a water? A build. You just see one is go. You need to ow. Then you will still destroy it because a dozy. Or he made a mother gapota. Onye ọzọ ga na-ele anya nwaanyị nọ na di ịma ihe marriage you mad the sacrifice marriage with discipline because you marry somebody it's not only aka m na ya ga na arahụ is this one ofu amụ aka m ga na ala ịghọta is a sacrifice you have to discipline yourself n'agbanyeghị that anything that comes ọkwa onye aka gị na ya ga na anụ ọkwa amụ aka ị ga na ala
Owechi maka na unu gbagote na UK, unu gbagote na Cambodia, ị bịa ị ga na-arahụ n'ihe nwoke a na-ekwu na a na-arahụ ndị mmadụ, nwunye ndị mmadụ na toilet. Ọwụ na ọ na-ekwu ya, ọ na-eme ebe a, ọ na-eme ịghọta. So ọ na-eme na UK asama m ihe netwọk eji emege somehow ka ebe ị nọ netwọk ya is better now. Biko unu kwesịrị na-enwe extra data like apart from housewife nke house ọrawa ahụ switch nke data. network ọ dị ka mmiri choice ọ na-adịzi funny. So okay, ihe m chere eche ihe i kwuru na ise ọ na-eme ma na UK ahụ some people dey married instead of ịchịkọta ụkwụ ọnụ nụrụ na mkpụrụ di ha nụrụ as in nụrụ dị very faithful and the honest, ha bịazie ha na-sneak na-echit, especially anụrụ m na ndị ha na-eme ya during the work time. Ha bịa ha gaa ọrụ eche na ha gụrụ ọrụ ya na enwere ebe ọzọ ha gụrụ eziokwu. Eziokwu na ọ ihe mmadụ kwuru adọghị eziokwu, ọ wedị maka nwoke ahụ kwuru ya, ọ ihe na-eme ịnụrụ ya bezọ na soshal midia ka ọ wee ịhụgo ebe ọ mere otu a kwuru o wee nsị gị na ọ na-eme ebe a, ọ bụghị achọ m ikpọ aha ghọta. Ọ na-eme ma ụmụ nwoke ga-agaga rent ụlọ tiga ụmụ nwaanyị na ha si na-aga shift ọ ebe ahụ ha ụmụ nwaanyị ebe a na-arọtụ nwoke my sister as a network ga dị very bad. Oh my god, network dị very messed up. Yes, ọ dị better now. So ị na-ekwu na enwere ụmụ nwoke bụ ha ga-aga rent ya one room, ha rent ya one room, ha etige nwaanyị di ya eche na ha gaga ọrụ ma nọ nwaanyị ekata aka wee rent ụlọ ha si na na-aga shift, ha ga ebe ahụ bụrụ nwaanyị na-aga ebe ahụ na-ara ọkwa ndị nwere nwunye. O nwere ka ụmụ nwaanyị gasị ha na-aga shift, ọ na nke nwoke ka ha nọ, ha agaga na nke single guy anọ ebe a na-ara ọtụkọ na-ara di. So ndị a na-eme ihe ọwụ ndị mba, ndị Fulani, ndị Yoruba ka ndị Igbo anyị, ma ndị Igbo anyị ma ndị Naijiria ma ndị mba, ha niile na-emecha ha niile na-eme ya. Ma ndị Igbo anyị ha na-eme ya. Nke a na-asị na ndị Igbo anyị obodo ahụ nọ dịka always kind of a little bit of Sodom Gomorrah, a little bit of Lagos. Live your life. Nsị gị mgbe a nọ na Naijiria m ga-asị nwe ike sef ha na-aji ike emechi ihe ike, but ugbu a na ha ịma sometimes m ga-efe ugbu a na ịma na ego apatala some of them n'aka ha emego freedom and ha amago that law bakịrị ha ifuzi onye ọbụla na-ewepụtazi onwe ya na-emezi ihe a chọrọ ihe a wụziri ịghọta. Ị na-ahụzi ndị mmadụ na-emezi nne ha otu ọbụla ọ si mee nwoke ana ụmụ ha ana they can strive after all, they have their money. You understand me? So ịma anọ na Nigeria based on na nwoke na-enye gị ego, nwoke na-enye gị nri, you see some of them ha na-pretend dịka gasị na ha wee ezigbo nwaanyị. Mgbe ị ga-eburu ha abata ebe a ha bido n'ụzọ ọrụ ego a na-abatazi ha n'aka, ịhụzi ụdịka mmadụ ha ịghọta. So nwaanyị wee cheat as long as some of them ga-abịa otu a pretend ya dịka ezigbo mmadụ, abịarute apịawa nke nwaanyị azụ, apịawa nke nwoke azụ, akpọtazie ya from Nigeria, ọ pịawa nke nwoke azụ, pịawa nke nwaanyị azụ. And they help pretend the water. Mgbe ahụ ka a ga-abịa chetawazi ihe niile nwoke ahụ mere ha mgbe a na Nigeria, asị na you did not treat me well. You did not treat me well. So ọ na-eme like nwaanyị ajọsụ si na ọ na-aga shift ya wuru n'ụlọ nwoke na one bed otu ụka ọnụ nọ na ajọsụ ya makwute n'ụlọ ụka ọ na-eji ya mee pepe soup ya wuru nọ na UK. Ụfọdụ nwaanyị ọkwa ha niile, some of them. Nsị gị ọtụtụ ha and chihu n'ọtụtụ ha abata na-ehere onwe ha ụra, di ha eche na ha arụgbuola onwe ha. Ịma na ọwa amụ ka eji piwasịa ha ike. Ebe ọka ọjọọ sef, ebe ọka ọjọọ ka ngwaji ịma ụfọdụ mmadụ nọ ebe a. Ị na-anụ ihe m na-ekwu? Netwọk ma dị oke. Ịma ụfọdụ ndị mmadụ nọ ebe a, most of them otu ego adịcha ha n'aka, ha agaga rent ụlọ wee were ofu wee nye maybe one single girl or one single guy, nke ha nọ na-apịazi partner ha pịawazi ya azụ.
dịka gasị mmadụ bịa na ọbịa rent ya 3 bedroom o were 1 room wee nye 1 single guy ọma na onyela nwunye ya nwoke anọba ara nne ara nwa cherekwe ọ ga-ewere chere the guy nke nwaanyị a ga-achọta single guy, hey baby, let's rent 1 room out, ya ga connive with a guy kpọta ya. Then I need the connive with guy. O nwere ka ego adịchasị okay, so this room I na-use ya, ka I rent this one out nye somebody, eweta ya out, anybody can come, it can be a guy. Ọbịa nye ya the house of nwoke with clear conscience na film na nwunye ya ọ trọskwa nwunye ya ọma na ọga ọrụ ma ọ ga shift abalị ma ọ ga shift ọ na-aga nwunye ya na onye nke ọzọ na ebe a na-arụ ihe ọ dị possible akpakara young boy maybe ndị Mali ma ọ bụ ndị anglophone rent ya dị ụlọ di ya ga ọrụ nnọọ dazi, but the woman we Igbo woman people na nwere culture and they are classic ladies. They cannot sleep with onye. Anaghị ekuzila ihe culture because nwaanyị ha amaghị ihe culture. So Konji don't know any culture. Ama culture, onye ma ihe culture. It only depends on a person who respects ihe ọ nọ n'ime ya and respect onwe ya ịghọta. Even ihe this my sister na-ekwu na the woman are comfortable di ya gọrọ ya yeba na room onye nke ahụ rentịrị yeba di ya nọ ka nkọdịrị gị akụkọ ọkwa di m kọrọ m ka ahụ ka m gbara gị asịrị. O nwere ụmụ nwoke ha 2 families ha rentịrị ụlọ ịghọta, ha rentịrị ụlọ 2 families, so I think 3 bedroom or 4 bedroom ha nọ. Nke nwoke nke ọzọ ama na nwoke nke ọzọ na-ara nwunye ya ịghọta n'ime the house. Ọ na-ebi ya n'ime the house. Ọzi mgbe ọ gaziri ọrụ ọ gara shift, onwe ihe mere nke nwoke gara shift, nke nwaanyị gara shift, ọfọzie di onye nke ọzọ ya na nwunye onye nke ọzọ o wee bata, ha wee bịa ọma na ha bụ nọzi na-arazi onwe ha. So di onye nke ọzọ wee chefu ihe ya wee lọta ka ọ batazi chọwazi nwunye ya na room ha, ọhụzi nwunye ya nọzi na room onye nke ọzọ na-ama ihe ịghọta. So na-aṅụ ya amụ ya na-ede kwekwe nke agụ oke mepe ụzọ hụ nwunye ebe nwunye ya mega ihe ọzọ, so ara agba ya o wee kpọzi nwunye onye nke ọzọ na afọ na ọnọkwa na ọrụ, o wee bata o wee kọwa ya ihe na-eme, onye kasị onye ndị a na-eme ngwa ị ga-arazi mụa, o wee fọsịzi onye nke ọzọ ngwa ị ga-arakwa mụa. Chere nwunye onye nke gidere ele onye kesị ị ga-ara nna ihe okwu a dịka A and B kechere nwunye A giderezi nwunye A gidere DA jidere nwunye ya na n'ime ruumu DB ebe ha nọ na-eme, o wee kpọọ nwunye B na fon, nwunye B wee bata o wee sị ihe ndị a na-eme wit obi mgbawa, ọ sị anyị emekwara ngwa gị nwa razi mụa. So A na B wee rawa B na A. The man okwerekwe the man ọmazikwa ihe ọ na-eti nkụzi o mekwara ha abụọ mekwara n'ihu ndị nke ọzọ. Onye ha abụọ ebu. So that is open marriage, low key. Some people na-abazi into coded open marriage na coded combo. People na open marriage all based on the situation otu ihe si mee na but ha always okwu na enwere ụmụ nwaanyị bụ di ha gide di ha otu a ha ga-echit 5 confirm. A lot of women or the only way ha nwere ike nwe their own justice na things they happen. That's the only way ha nwere ike nọ gị na ha na obiọma adị ya gị fila nwunye m makwa na m na-eme ihe a but ọ na-ewere m iwe, nwunye m is a good woman na-asị ọ na-epekwa gị back low key. That means UK London, especially London, that is UK codedly things they happen there.
that is onye ọbụla Onye lụrụ a nwaanyị na na-agwa UK gị nke a m kwesịrị na-ekwu sef bụ na ịgbashi ike. Nigeria sef. Mana Nigeria, because ama m this lady m na-ekwu ihe a. Nke a na Nigeria, ọ ma na di ya na-arahụ mmadụ. Na-arahụ, in fact, di ya na-arahụ cousin ya sef. So, the thing na-epe this girl na-akọrọ anyị ya. Kama ugbu a ha bizi n'udo. Ha na-enwezi any problem. Do you know why? She said she have made peace with herself. So, ya na-arazi ndị ọzọ. Chere, the lady na-epichana. Di ya na-epichana. So but ha be ebiri n'udo. The lady na-epichana. Di ya ama na ọ na-epichana na. Di ya ama ahụ, but to her, ọ na-epichana codedly. Ya ọ na-ebichara na ebe ọ shi dizi obi ọmasị and ọ naghị etiziri di ya anya ya amụ gụọ ya eburu amụ ya ọ naghị etizi di ya anya ihe ọbụla di ya na-emezi ugbu a na ọ naghị epenuzi ya ha bụ biziri ọfụma biri ọfụma and ha bi n'udo. Ha bi n'udo. Enwego settling point. Enwego settling point. Thank you so much for the gift. Let me follow that gifter. Thank you so much for the gift. Because follow and then I am this gift. Gift are the very massive. Oh yeah, I didn't give. Thank you. No, I'm just on Sunday. So, na comment section. Do you support that? I don't support that though. I don't support okay imegide one. I support one imegide okay because in her marriage, odiri one so to be faithful. Iwota odikwanu nwoke so to be faithful. True, there are some faithful men and nwunye ha ndị na-agbari n'iro na-eme eri rubbish. You understand? Odiri ofu onye. Odiri mmadụ abụọ. When you agree to be with somebody, the both of you, marriage are just to have children. You should be accountable to your vow. So odiri mmadụ abụọ, unu abụọ. So ọ na-ewe m iwe m na-anụ ụmụ nwoke na-asị nwunye m na ebe a 5 years onwe ha na-eme but dịka dede agbajikwo si na onwe ike na more than 1 week without ịkụcharatụ. But I believe you not like kwa nwaanyị ya anyị nọ 5 years without him anything. It's unfair na anyị wụkwa mmadụ. Ụmụ nwaanyị like kwa ka na-akpọ ya ha like kwa ọhụ. So akwa those days ka na-efeel kwa na ụmụ nwaanyị ụmụ nwoke likere ihe a karịa ụmụ nwaanyị. Ugbu a na anyị na ha ahụla na ụmụ nwaanyị chitkarị karịa ụmụ nwoke. Ịghọta? I think it's those days and that is a very wrong mentality. Efeel na nwaanyị nwoke nwee ike nọ. Ịghọta? I think somebody said something I see this narrative I see one man cannot be okay for all women because they see na anakata. I see I'll go and enye your strength. I just hole when ha. You are just giving out your strength. Now them safe not even get any work. Around 20 men. My sister na-ekwuru onwe gị okwu enwe onye hụ ga ejosuru na-ekwu onwe gị the truth no. So let's not, yes. So and nwaanyị nakwa na di na-arahụ ebe niile is just like putting a curse in your home. Hapụkwa ị na-emekwuru nwoke. You understand? Is spiritually, let's be honest, spiritually, you're putting a curse in your family. You're putting a curse in your children. You're putting a curse in your home. Such home, and it will always pay back. Forget forget you understand? And even as a man, when you are doing such, how will you progress? The other man have to go. You heard him after everything he was doing. At some point, he was not going forward. I think I was not pastor when you see me 1 week or 1 month praying and fasting. All those live on it doesn't really have meaning, no. But I got for quite enough fun.